from. This message is for Father Nwebe Joy Ofenji Maria afube mi mboma na afa kanchi afia na iru akwụkwọ. Ask him this message is for Father Nwebe Joy because onye ọbụla nwere ike tagere m ya tagiara m ya. Achọm ka message ruo ya aka maka ajụgo m phone number ya ka mụ na ya kwuo. Onwere onye na-enye m phone number ya. Maka na ife na-emenụ continue to be on the social media. We decided to do this video for my brother, Father Nwebe Joy. And also, any priest, any of our priests, Catholic priests, na-ekwutọ Ebuka Obi na social media. O nwere ife kpata nji wee si ka m mee video ka nzie ozi ya. First of all, disclaimer, I'm not here to assassinate character or personality of Father Nwebe Joy or any priest. But I'm here, comes yozi. Nchere na chukwu zilim kanzi onu. First of all, this scandal is getting out of hand. This saga is getting out of hand. Abia can your Father Nwebe Joy. Now, other priests na-ekwutọ Ebuka Obi na social media. Abia kan yo onu biko ụmụnne m kwụsị n'ife a. Kwụsị n'ife a. O nwere ike ebumnobi unu wụ ka o wee dị mma. Mana ama m mmadụ one na-akpọ m na phone sendigoro m message na Father go ụka maka ihe ife ndị ha fọrọ ụmụnne m na-eme na social media. Social media dịkwa mma o, mana ọ na-emebi ife. Ọ na-emezi na-emebi emebi. Unu ge okwu m since okwu Evangelist Ebuka Obi ji wee pụta. Enwebere mgbasi mbịa n'iru akwụkwọ. Bịa so unu sobe ya, mụ na-esonye. So ihe m kwuru unu rapụ n'aka. Ka enebenu ma ihe osi n'aka achụ ka na osi ha n'aka achukwu. Na o nwee ndị dị responsible ịchọpụta ihe a. Na ọbụrụ ụnụnwa ụfọdụ ndị ụkọchukwu ụmụnne m. Maka ife anụnwa na-ekwu abụrụ ndị ụkọchukwu niile. Ọ bụrụ dị half of ndị ụkọchukwu, ọ bụrụ dị 1/4, it just ọ carry hot 10. Ọ carry hot 10. Erughọ dị 10 n'iru akwụkwọ na-eme ife a. Ụmụnne m biko n'ihe abanyegokwa na scandal. A na-ekwu nke a na-ekwu. Mfụkwa ndị sister abụọ joinekwara unu n'ife a na-eme. Social media saga. Ọ dị mma. Father Nwebe Joy, ife nji na-akpọ gị na-ekwu ihe a biko ka ihe ọrụ m ụmụnne gị ndị ọzọ ka anyị kwụsị ihe for the sake of kingdom of God. Ọkwa Father ka unu bụ ọkwa ụkọchukwu. Eche m n'aka unu ka anyị na-abịa confession. Ọkwa Ebuka Obi, ọ bụ na according to you, isi na o kwuru arụ, right? By putting na social media ekwu something about ụfọdụ ndị fada ọkpọrọkwa afa. Maka agachana m tru ihe niile o kwuru.
Ajụọ na m ajụ ka mfụ ma onwe onye ọkpọrọ ka mfụ ma ọ si ndị fada niile onwụrọkwa nke mfụ. Information na-agazi ebe niile abụrụ na Ebuka Obi si nke a ma nke a maka ndị ụkọchukwu. Echekwanụ na asị ndị ụkọchukwu unu bụ n'ọbụbụ na Ebuka Obi mejara unu na unu ga-eleti ya go, especially now that is late. Letting season ka unu ka na-abịa n'iru akwụkwọ eme ife ndị a na-eme ifele na-emezi m. Echema na-abịa confession n'aka unu. Ebuka ga-abịa Ebuka se Catholic ọkwa n'aka unu dịka Ebuka ya abịa confession ewe gbaala ya mmehie. Echema na chọọchị anyị Catholic chọọchị anyị asị na n'oge Lent ọ bụ na ị ga-eje nkwupụta ọ bụrụgodo ofu ugbere n'arọ ahụ wu Lenten period ka a na-recommend ya. Fada Nwebe Joy afọ nke ịpụta n'iru akwụkwọ na Facebook wee kpọọ Ebuka demon na ọ bụ a demon. Hey, I can't believe this, Father One. A priest of God. Afọ nke ịpụta n'iru akwụkwọ wee yipụ shoe gị wee sekpuru ana wee na-aṅụ iyi nke Ebuka Obi ga-abụkwa ife ọ si ya bụ. Hey, nwanne m nwoke biko pụtabanụ. Hanubekwa m na Catholic Church that it is allowed for a priest of God to remove his shoe and swear publicly. Ife ndị adịrọnụ mma. Since the last year ka m na-afụ ọtụtụ n'ime ndị ụkọchukwu ya ụfọdụ bịa na social media every day on daily basis. Ebuka Obi gịnị na-ese ihe one-to-one war or personal problem. Father, ndị otu gị prayer group ị nwere na Texas ebe majority of them not Texas because they tell me ihe a ka ị na-akụziri ha na group ahụ ịjụ isi ikwu the same thing. Afụkwa m ka ị kwuru enweke mfuru yesterday ebe isi na ihe niile Ebuka Obi na-arụ n'ọnụnụ na ụmụ anụmanụ ka ọ na-arụrụ ya. Fada gịnị na-ese? Amụkwa na vidio na na-eme kịta na ya abịakwa m ogo n'ahụ ndị ya si na mpụta n'iru akwụkwọ akparị ndị ụkọchukwu anyị hụna afụrụ ọkwa ndị ụkọchukwu anyị n'anya karịa m. I don't joke with peace. It's part of my apostolate. Ọ dị na charism anyị o nwere ife pụrụ iche anyị na-emelụ ndị ụkọchukwu na ndị sista na-ejiri arụ ma ọ nwere problem. All my spirituality. So I love priests of God. I cannot joke with them. I cannot insult them. And that's why all the time my page I tell people, please do not insult a priest of God. Please. Consequences. See, I was born in Our Lady's Hospital in Hiala. Kana putowa, kamfuru onye sister ghọrọ mama m nwa. So, akpọrọ m oku si n'afọ nne m. Oge m chọrọ ichi sister. Ozugbo nlechawa ya at the age of 15 years. Can chọrọ sister. My parents are as the last born of the family. Oge no secondary school, even primary school, I got block rosary. Hana ma afu ichafu de block rosary for ya kavelo. Obruna
ikpo mafa afam before nche sister Obi obiageli ikpo mafa meet area sister msigi na maraza gi ga-akpọrọ m sister Obi. I was born from a good Catholic family. My father was a 4th-degree knight. The them can 4th-degree knight and the grand knight right now. So ejimegu nko no ka we putowa. Hayi na hegemony mass. I respect priests. Adim konyu kochuku zoro. My cousins who priest, they don't joke with me. Even my cousin who priest, no na nnekogidere in America na bem konoro wenwu. O kan we gwagi how far I love priests. Now, ndi madu, ndi uwa, they trust our priests. They love our priests. That is why, let me share with you the grace of a priest. Even any servant of God, otanyide. N'obodo ibu Nigeria, onye ụkọchukwu yuru efu ụkọchukwu wee pụta mitie ndị police ama sashia ama niya driving license anyị onye ekwupụrụ esi fada ba anyị ngwajebe. Even ndị na-akpụ isi ana n'ọkwakpụ ndị uwe ojii me ndị amị pụta hụ onye fada ma onye sister a na-asọpụrụ anyị jebe. N'obodo oyibo ebe a asoye sister ma onye fada ime ihe Joseph even agata ga ahụ dị mọ sị gị na ikwesị ịma ihe ị ga-eme. But na be anyị ọbụgo na inwe driving license ada ajụdị gị driving license gị ka ọfọ asị onye ụkọchukwu. People respect us. Eri oge m pụtara ụwa ahụnụbe m ebe onye nkịtị onye na-echi ha echichi na-akparị onye echiri echichi mana neke ihe na-eme na Facebook. Nene ife na-eme n'iru akwụkwọ onye ụkọchukwu kuzi okwu even akpọrọ bịa because of ihe anụnwunu na-eme na-adịrọ mma. Ndị mmadụ si na ndị otu Ebuka Obi na ha na-ebuli ịtụpụ ọnụ mgbe ijere na-achọ m na mmadụ okwu kedu ife ịchọ ụmụ ya ga-achọ gwara gị. Iru akwụkwọ is not the best place to start you. Meanwhile, if in Fabro correction, you people are not correcting Ebuka Obi. Rather, you are fighting him. And when you phone comment section the other day, Afiaburu nwa mami weta. Na no support father against Ebuka Obi. Why? Ama nunu wakweli keep him up. Because onye duodu, onye kwu the first thing I got we fake sister, fake priest. Onye so na anuzine n'ozo n'unu hapụzie n'ihe a. N'ihe adịrọkwa n'unu n'aka. Ekwum the other time, no bụ na Bishops Conference of Nigeria pụta echi see my announcement. Oh, ngwa, I was onye anyị chọrọ. Na nke Ebuka Obi maọkwa na onye kwụsịkwana maka ya Mother Mario ga number 1 ga-eme that obey. But as at now they have not spoken. Ọ bụ na Ebuka Obi nwere problem na Lagos Archdiocese na 2017 onweghị na Owerri Archdiocese ebe ọ nọ kịta onweghị na other places. You have problem with your full bishop, or put a problem with the bishop. A lot of congregations naga in a place, in a diocese, when someone with the bishop, that does not make them fake. That does not make them not being real. Nkono makwa. Kedi ife senu, kai paliketenu. How Lenten period. Father, uno nwere ike ịkwada Lagos. Say Ebuka Obi kedi ife ọbụ. Kono ado ihe. Correct ya no one no. Is a layman. Also hunu me philosophy. Also hunu me theology. Nkoma ka ọ na-eme.
Uno weke obune Ebuka Obi, Father Nwebe joy. Obune Ebuka Obi, with all due respect, if Ebuka Obi be your junior brother, are you going to treat him like this? It's just like the other day. Mfu sister Ibem, sister Chizzy, called there na page ye. Debi ihe maka Ebuka Obi decha, wee deye no a bingo. At the time, I refused to address that thing openly. I just shared it, what she wrote. I embossed her. Say, Sister Chizzy one name. Wait you hear he there in a page. How can you call a man of God a bingo? Omeregigene. Are you looking for favor? Are you looking for followers? Are you looking for crowd? What is going on? Makanasi away to ya. Nobody way to hear. Nam get my address that thing. Ifome bo. O weri him inbox or ya post to na page ye na Facebook. Ojina cho crowd. Na banyi ndị Igbo banyi kedu ihe bingo pụtara? Mgbe ịkpọrọ mmadụ bingo, bingo pụtara nkịta. Gịnị ka nkịta pụtara? Onye na-amagoro nwaanyị ebe ọbụla ọ fụrụ. Let's call a spade a spade. A reverend sister, onye kpọrọ onwe ya reverend sister, ịpụta n'iru akwụkwọ pikie mmadụ ibe gị. Are you perfect? If God should mark our guilt, who will survive? Huna simu mechonu na me ekwukariala maka Ebuka Obi. Adi me ekwuzi maka Ebuka Obi na ife na-ekwu maka ndị otu m ndị chiri echichi. Njikwu Sister Chizzy akpọba m madam. Abụ madam n'ime Jesus. Nsogbu adị. Inwe ike ịkpọ m ife niile mana ife na-ekwu bụ na anyị nwere ike ihe a Lenten season. Can we focus on the souls Chineke nyere anyị? Ka m were akwụkwọ nke a chọọchị nyere anyị wee gwakene ụlọ okwu. Ka anyị were na akwụkwọ maka ego Facebook na TikTok na-eme anyị ihe ka o nwere ife ọzọ. Kedu ife na-eme ka owu customers anyị ka a nara anyị, ka o wee nye anyị nwaanyị, ka o wee nye anyị nwoke ka a nara anyị? Kedu ife na-emenụ? Kedu ihe Ebuka Obi na onye fada? Kedu ebe oru? I don't understand. I don't get it. I am begging my own brother, Father Nwebe joy, biko naba like homotu ndị mmadụ si akpaleke. Ụkọchukwu ka ịbụ. Sister Chizzy naba. Asi naba. The other time ka ndị sister jechara ife ha, ịmara onye nwere problem o nwere. People are suffering. Maybe because people don't call the worst wukita. Beggars kazinku, moye na-ekwesighị iyo ego, na yozi ego, phone m na-ebezi akwa. People are sick, ịmara ife ha na-arịa ha, ha ga n'ụlọ ọgwụ, ọ na-ekwe ngwọta, ha na-agbagharị elu for help. Ịchọ ka ha jebe native doctor. Ọ ife unu chọọ. Ha chọba solution ha, si ka ha gakwunu nwanne ha nwoke Ebuka Obi, ọ bụrụ nsogbu. The other time, Sister Trinitas, burukwe puta, kotoba ndị sister ibie, nsi akporokwa mi aha si ya, cool or down, if I know adiroma. You have forums where you can talk to them. Till tomorrow, she still abuses me. Ebo ne de makam opaliam. So, it will not make me to stop telling you people the truth. You are insults to me. Your name callings. Because ona bunu yari otu. Kedu onye sister. Jiwe nwike puta. Ika na agwa unu. Udrokum na agwa unu.
And I'm praying to God to raise more people like me who will come out to tell you people the truth. It's not insult. Okay. First of all, Galatians chapter 6 from verse 1 to 2. Correct with brotherly love. Correct with sisterly love. One negi mejogi. Otutini munu wanunu wake eriele gonu. Wanunu wanye eriele gonu. Umunu ne mejogonu n'ụzọ dị iche iche. Unu gbaghara. Unu apụtaghị na social media bịakọtọwa ha. Ụfọdụ n'ime unu were kwuo isi mmadụ abụọ ha na-ajakọ ọnụ. Father Mbaka wu nna ukwu Ebuka. I've never heard Ebuka Obi talking bad about Father Mbaka. Mother Mario, I respect Father Mbaka. He's a man of God. But I see you people calling his name Anajaku Isionu. Why? If Ebuka Obi said a priest from Enugu diocese or Father Mbaka afa. Kedi fobu. Father Mbaka meponu. Hey, jukwa says no na agwa Ebuka Obi. Can you people leave these people to rest and do their work? Father Nwebe Joy, I heard you the other day talking, calling Father Mbaka. Can you hear are we not children of God? Ode kwozi ebe niile onye akpọ onye fada nke akpọ inukwa na Ebuka Obi isi anyị o siri unu ọ bụrụ onye ọbụla ka ọ na-agwa ọ ma ndị ọ na-agwa ọ bụrụ ọgwa mmadụ isi okwu unu asizie na fada niile nọ n'ụwa ka ọ na-agwa okwu. Ebuka Obi respects priests, and there are hundreds of priests. Nyana had the number. He has helped too, and they have helped him. Archdiocese of Lagos merely approved. That means they tested and they trusted him, that he's a true man of God. Let's acknowledge that. Along the line, enwe nsogbu. Kedu ife anyị kwesịrị ime? Itinye aka kpebe ekpere. Are we all faithful to our vows? 24 hours, 7 days a week. Sometimes we fall. We are not perfect human beings. Now, let me tell you, before I end this video, I don't intend staying long on this video. What is Acts of Apostles chapter 5 from verses 38 saying? Let's look at it. So now, I tell you, who is talking? Gamaliel. Oge ejidere ndị apostles maka na ha na-agbasa oziọma nke Chineke. Wee jide ha wee tụọ ha mkpọrọ. Mana ofu n'ime ndị isi wee sị, yes, ọ dịka ife anụnwa na-eme kịta. Ọ dịka yes, Ebuka Obi abụrụ real, ọ na-eme nke ọ na-eme nka. Can I talk to you in the words of Gamaliel? Also, so now I tell you, have nothing to do with these men and let them go. Let Ebuka Obi go. For if this endeavor or this activity is of human origin, it will destroy itself. Ndukochukwu munne ndike nọ n'ihu akwụkwọ wee na-agba mbọ bring Ebuka Obi down. Wee na-agba mbọ destroy ya. I can't believe that on daily basis Ebuka Obi na-eme program. Ukochukwu, hey Chineke, Ukochukwu anọrọ na-ene program ya just for the purpose of destroy ya.
Father Nwebe Joy said the other day, and he had the madman every time nature ka. Hey, brother, why now? Why? Why are you doing this? Okay, ask Kwamono. If it's of human origin, Ebuka Obi, time it will destroy itself. But if it comes from God, you will not be able to destroy him. You may even find yourself fighting God. Don't you think you are fighting God? I hear somebody saying he was sent by God to come and deliver this message against Ebuka Obi. I don't believe that. It's a lie. Our God is not a God of confusion. The God I serve is not a God of confusion. If he wants you to correct Ebuka Obi, not like that. Remember, Father, I've watched a video, Father Nwebe Joy, I've watched a video where you were praising him. You believed in him. You say yes, you know he's a real man of God. But just because he annoyed you. Just because he said something against some priest, you felt so angry and you started fighting him. So, when somebody annoys you, you start fighting. Kedi hakuzira imaka forgiveness. Kedi hakuzira ina, yeah, also, they were persuaded by him. After recalling the apostles, they had them flogged, ordained them to stop speaking in the name of Jesus, and dismissed them. So they left the presence of the Sanhedrin, rejoicing that they had been found worthy to suffer dishonor for the sake of the name. And all day long, both at the temple and in their homes, they did not stop teaching and proclaiming the Messiah Jesus. Father Umunnem, Father Umunnem, Father Nwebe Joy, Father K, Father Kevin Ugu, Father Uchonoha, and Father Francis Eze, and then Father Bedike. Okwa mmadụ 7 ya na-eme ife ko 6 ka ngota. Ọ bụ na ife ọ na-eme si n'aka Chukwu, nwere ife unu ya emenwu maka ya, and you can't even stop him. Even if ọ fọrọ mmadụ ofu onye with Ebuka Obi, as I'm seeing him, he will continue preaching the word of God. He will continue doing what he's doing. Can we come together and pray for him? Ọ bụrụ na ndị fada anyị ekwubeghọrọ m na phone, ma ọ hụbeghị m n'anya, ndị kwetere n'ihe ọ na-eme, ụmụnne m ya wuru 100 praise. Asị m ya wuru 100 praise. Ndị ọ bugoro amụma, ndị o nyegoro aka, ya wuru at least 30 praise. I'm not exaggerating. Kofozi and the sister. So kedi hunu na anu. Maka na ndị a niile o nyere aka, ndị a niile believe on him. They don't want to come to social media to start talking. Because ha maka church is eme ife. That's why ụfọdụ ji dị surprise. Has na ma nọrọ under authority. Ọ bụ na nọ under authority na ma agaghị apụta boldly to speak about Ebuka Obi. Onye gwalụ gị. Onye gwalụ gị. That's why I thank God for the influence of America in my life. Ofu sister Simbosia, ya mana ọ bụ na nọ na Nigeria, na mama eme ife a na-eme, pụta boldly na-ekwu, ma ọ bụrụ ya na ya dọwa m abụọ. Nsia, ihe ọ pụtara na ọ mara onye mbụ. Even when I
was in Nigeria. And I'm a people okwu. I've been the voice of the voiceless. O nwere asile a na-akọ aka na-ejibeghị nkọ. O nwere ife a na-ekwu ekwu a na-ejibeghị nkwu. O nwere seminarian na-enyela aka. Many my approach and spiritual director was that when he was a seminarian, until when he claimed he's living for this and that. Na amara na ochuchuka actually. Okwekona also na can fight against Ebuka Obi. Achọrọ m ịkpa afia because of vocation ya. Mbia send the voice message. We bale amba ka okwụsị ife anụ na-eme. O were voice message m nye sister Chizi amara na ọmụ onye ọ bụ. Sister Chizi were voice message m sendere mmadụ post na Facebook ya. Ifu ụfọdụ ndị fada anyị a na comment na-ekwu Tom. Abalụ m nwa m mba. Ya ekwutozi na Ebuka Obi. Na enwekwara ndị fada na ndị sister dịkwa for him. And we will come together to see how we can do things. Kai protect and no wine. Kai mezie n'ihe anyị. Askwa na mahe kwuzi ọzọ. Mana ya emenem kita. Chukwu asị ngwa akwụkwọ ọzọ. Bikon, I am begging, do not attack me. Ime me attack Chukwu ka ị na-emekwa attack. Oh maka echi. Don't forget karma in whatever thing we are doing. Don't forget nemesis. Don't forget that God knows everything. Don't forget that we are all working for God. Ofu alahaji ka anyị ncha na-achụrụ efi. A word is enough for the wise. Please, I didn't mean to bring anybody down. I didn't mean to insult any priest. I respect my priest. I love my priest. But please, let us respect God by being careful what we do on the social media. May God bless all of us in Jesus' name. Amen.